nọ n'ọgbọ ọgakara kerugo nekwa ndị nna nọ n'ọgbọ ọgakara kelugo nekwa ndị nna nọ n'ọgbọ ọgakara kerugo nekwa ndị nna nọ n'ọgbọ ọgakara kelugo nekwa ndị nna nọ n'ọgbọ ọgakara kerugo nekwa ndị nna nọ n'ọgbọ nna dị ụtọ asị nna amaka asị nna dị ụtọ asị nna dị ụtọ nna dị mma nna dị ụtọ nna dị mma asị m nna dị ụtọ nna bụ ideji ụlọ nna bụ ideji ụlọ nna na-eweta udo nna na-edozi obodo kpere m na-ekpe n'isi ndị nna Chukwu gọzie ụnụ kpere m na-ekpe n'isi ndị nna ogologo ndụ na-arụ isi ike Chukwu gọzie ndị nna Chukwu gọzie ndị nna ihe nweta niile ihe akpagụ na ihe enwe ndị nna ga-adị ndụ ndị nna ga-aka nka a ga-achị isi awọ a ga-achị isi awọ Chukwu gọzie unu Chukwu okike obiọma Chukwu okike obiọma biko gọzie ndị nna n'aha Jizọs n'aha Jizọs amen. Ọ dị egwu ọnụ nna na-alụ elika n'ịma na ọ dị egwule afụfụ nna na-ata elika nwoke na ife ịma na ọ dị egwu nwoke na ihe ịma na ọ dị egwu ego eji akwụ ụgwọ akwụkwọ ọkwa ndị nna nwe ya ego eji eri nri ọkwa ndị nna nwe ya nwoke ga-anụ nwaanyị nwoke ga-anụ nwaanyị ego eji alụ ụlọ ọkwa ndị nna nwe ya dadi mo ihe ga-asọgbu emo papa mo ihe ga-asọgbu emo ọgakara kelugo nekwa ndị nna nọ n'ọgbọ ọgakara kelugo nekwa ndị nna nọ n'ọgbọ ya gbara m egwu ndị nna niile ya gbara m egwu ndị nna n'Enugu ya gbara m egwu ndị nna na Anambra ya gbara m egwu ndị nna n'Imo steeti ya gbara m egwu ndị nna na Ebonyi steeti ya gbara m egwu ndị nna na Lagos steeti ya gbara m egwu Alaba International ya gbara m egwu ndị nna na Abia steeti ya gbara m egwu ndị nna na Rivers ya gbara m egwu ndị nna na Asia ya gbara m egwu ndị nna na America ya gbara m egwu ndị nna na Europe ya gbara m egwu otu na-emụrụ m ya gbara m egwu second baya Daddy Wayo second Ulogara second